Nevalugo, Anamachamago, Anaputago, Ife Mebego, Imamoni, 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 looking at walking, whatever, more season. Now we there, yeah. Now we there, yeah. It's a couple of bully, now we there, yeah. Messy to see the weekend, now we there, yeah. If you got the phone for I need you, I but up, but they no love for man. You don't got no choice. If you got the package, I need you, I but up, but they belly. Security confirm, the man who don't have you know, the man I mess with, but over than you can find it, the man I'm dead, and I'm dead. Double silencer, if I am double power, so no double condenser. If I need to go double, you can do the one song. I can't go to tower, do the one song. Ekene munu ọ ga-adị unu na mma maka onwe dị ka emume ndị mmadụ ihe eji wee mara anyị okwu Igbo na culture anyị na tradition bụ ofu mkpụrụ ọgwụ ndị Igbo na-eri ụtụtụ n'abalị. Ana m asị ebe unu nwa bụ ndị onyonyo na-egosi ya mba ụwa niile maka ndị Igbo nọ n'ụwa niile ebe ọ bụ na onye Igbo anọ ma na obodo ahụ adịghị mma ndị nwe obodo ha gbawara obodo ahụ ọsọ. So ana m asị ụtọ na-eme ihe onyonyo Chineke ya-agọzi unu mmaji pụrụ mmaji. Yes, ọdụmọdụ na-enye ndị Igbo bụ n'ọkọchọ ndị mmadụ na langweji ha na-abụ ihe jikọtara ha ji ekwu n'ofu onu eme ofu omume. Ihe ga-enye anyị ka anyị wee kpọkọta ọnụ asụ ndị Igbo wee chụọ ihe dị ojii n'abalị bụ kọlchọ anyị na tradishọn anyị. Security confirm, the man who don't have you know, the man I mess with, but over than you can find it, the man I'm dead, and I'm member. I was the one who made you feel and that's it, don't be a fool. I can't put your money, boy. Doctors and more, what can they do? Legend the one that